Mmiri udu marapụta m udu nne nne udu marapụta m udu nji chụrụ iyi na ama amaghị na udu awala udu nji chụrụ iyi na ama amaghị na udu awala nne nne udu marapụta m udu nne nne udu marapụta m udu nji chụrụ iyi na ama amaghị na udu awala udu nji chụrụ iyi na ama amaghị na udu awala nne nne udu marapụta m nne nne udu marapụta m udu nji chụrụ iyi na ama amaghị na udu awala udu nji chụrụ iyi na ama amaghị na udu awala nne nne udu marapụta m nne nne udu marapụta m udu nji chụrụ iyi na ama amaghị na udu awala udu nji chụrụ iyi na ama amaghị na udu awala nne nne udu marapụta m ezi omume ezi omume ezi omume yiri ezi omume dịka uwe gị ezu n'ori ezu na ori gị agbana m ụgha gị bụ nwanne gị n'anya nke kachasị ibe ya jiri ezi omume dịka uwe tata bụ ụbọchị aṅụrị ụbọchị ndị na-abụrụ ibe akwa tata bụ ụbọchị aṅụrị ụbọchị ndị na-abụrụ ịkwa mkpe tata bụ ụbọchị aṅụrị ụbọchị ndị na-abụrụ ibe akwa tata bụ ụbọchị aṅụrị ụbọchị ndị na-abụrụ ịkwa mkpe anyị ga-agaba n'eluigwe na anyị gaba n'ama igwe na ekwentị nọchiela anyị ụzọ ewere mbụrụ pịacha n'ihe ya enu ọ daa ya ejebe n'ama igwe na ọ daa ya ejebe n'ama igwe ịmalụkwaneme gwa m ụdị uwe anyị ga-eyi n'ama igwe anyị ga-eyi uwe ọcha ya na okpu ọlaedo ya na kpakpando tụkwasịrị ya eji chọọ ya mma gwa m ụdị okpu anyị ga-ekpu n'ama igwe anyị ga-eyi uwe ọcha ya na okpu ọlaedo ụmụ ibe ekele m ụnụ anyị nwa bụ ndị ahụ bịaranụ sị na anyị bịara idozi obodo anyị bụ ala Igbo ihe eji mara anyị bụ ndị ndozi ọdịnala Igbo anyị nwebere idozi be anyị awala anyị bịara idozi ala anyị ụlọ na-ekwana anya na ịgba small don't look at us because we are small no small but mighty what makes a man is inside not outside anyị sị na anyị ga-edozi ala anyị ga-edozi ala Igbo ọ dịkwa ka ọ dị na mbụ o si taa dịba mma ọ dịbara gboo ekwe ebe isi dị mma ndị Igbo mesịrị everything close chapter ọ sị gị ụzọ arụsị ọ sị gị ụzọ arụsị ebe ihe ọjọọ si bịa ihe ọ na-agụ gị ebe ihe ọjọọ si political structure is the source of everything. Every failed country is political structure from A to Z. Go and check any country on this earth. Is political problem. Breed poverty, criminality, thuggery, every kind of problem
is boiled down on the leadership of that country. Whether we like it or not, it's a fact. Scientific proof. We come down to Igbo society. Check the political structure. Familiar. Political familiar. We're not talking about government. Anyị na-ekwu maka familiar. Political familiar. Parents. Where did the parents accumulate their knowledge to train their kids? From where? The mother. Where did the mother get the information to nurture the kids? From where? Because we don't know how important family is. Family is very, very important. That is why we have communities. In Igbo, we have community, not villages. Because if you check, they are named by people. People's name. Umunnachi, Umuezala, Umuchukwu, Umudurungoma. If it's a village, it will not be a name. If they have names, that means it's a community. Umuchu. So that means they are a community. In this community, anyị nwere ụmụnna. Ke ihe ụmụnna na-arụkere ọrụ ụmụnna. Ndị Igbo si n'ọgba ofu nne na amụmụrụ ogbu ofu Chineke. Ndị Igbo si n'ọnwa nwaọra. Nwaọra. That means na-azụ nwa. So that's why in Igbo, a na-eti gị ihe, mụ na-eti gị ihe, ịgbara gbakwuru onye ọzọ, ọ gaghị etizi gị ihe because nwa bụ nwaọra. Ọ ga-echere godi, ọ chọgodi iti gị ihe, o sevuzie orube na ya dị mgbe ndị mmadụ na-anọghọzi ọsọzi igbu ya egbuo. Mana mgbe ahụ ị gbakwuru mmadụ, nwezi ihe ọ ga-eme gị for that moment. That means we have a value system in this place that guides the behavior of this community anyị nọ n'ime. So all these things is what we have to put into consideration. Why do they happen like this? Ka ihe mere bịa n'Igbo land, itinye mmadụ ihe, ọ gbakwuru mmadụ, ịkwụsị itinye ihe ahụ. Ka ihe mere anyị si na nwa bụ nwaọra in Igbo land na ọha na-azụ nwa. Ka ihe mere our villages ji wee bụrụ names of the people ka ha na-aza. These things boils down on value. That means here we don't project desire, we project value. That is why all those things are into consideration. Parents have knowledge, wife have knowledge. That's why echi ịnụ nwaanyị, nwaanyị ga-ebu ụzọ gaa beje gbara ụlọ nwoke, mesịa n'afọ, ọ ga-abịa 4 days, o mesịa ọ na bịakwa 2 weeks, mesịa ọ na gwazie ndị be ha ma ya anụ ma ya ha anụ. Osizie na ya ga-anụ, then asịzie nwoke bịazie buo mmanya. So nwoke ahụ gazie ibu mmanya, o nwere ihe ọ ga-ewetezi, o werezie eruo ebe ahụ, the man mpa the girl ga-amasị na onye ahụ amago mmọnwụ because ogbedere anaghị anụ nwaanyị. Onye mara mmụọ na-anụ nwaanyị because nwaanyị bụ mmụọ, ọ ga-abịa mụta nwa. So ọ bụrụ na iwe ogbedere, ịmụta nwa ọmụọ ofeke, ọmụta nwa ọmụọ ofeke, ọmụọ ogbedere, that means you na-enwe criminality in your land. To avoid criminality, so that man kwesịrị ịma mmọnwụ before ọ bịa. So ọ ga-abịa weta ahịhịa mmọnwụ, o weta ahịhịa onye mara mmọnwụ. So ọ bịazie asị ya jee kpatara ya ahịhịa mmọnwụ, o jee weta ahịhịa ahụ o ji bịa nwere ihe gosiri na ọ ma ihe a na-aka, o rugo ihe eji nwoke eme because okoro eruweru were ọgọdọ ekubiri oburu ọgọdọ. Ịghọtago? Maka ọ na-eji ịwara ọgọdọ, nwaanyị bụ ọgọdọ, ọ na-eji ịwara ọgọdọ. So to avoid criminality, o nwere ihe eji mụrụ nwoke, o kwesịrị ichizu na nwoke before o je buru nwaanyị. Maka na ọkpara ezughị eru chọọ ihe gburu nna ya egbuo ya. Maka ihe gburu nna ya si na ngada wee gbu ya. Ihe gburu nna ya si na ngada, mana dị ọkpara erughị eru chọbakwa ihe gburu nna ihe dị na ngada ahụ egbukwa ya. Ọ ya mere o ya eme iji ịnụ nwaanyị, asị gị weta ahịhịa mmọnwụ, ọ bụghị ego. Ịghọtago? Ebe ahụ ịfụrụ a na-ekwu okwu ya bụ
datin miniri na nwoke a chizuru echizu, maka na onye ọbụla nwere akụ nwere ụba. Akụ bụ ọgụgụ isi na onye ọbụla kọrọ mkpụrụ, ọ bụrụ na enwe mkpụrụ onye aha kọrọ, ọ ga-amụ ụba, ọ ga-amụba. Ọ ya mere nwaanyị ji wee butere ya mmanya si ya na achị ma ọmụ bịa. Mgbe nwaanyị aha na-abịa, ndị be ha ga-enye ya nnekwu ọkụkọ. Nnekwu ọkụkọ meniri that I'm evolutionary women. I have evolved from emotion to ethical na abụrụzị emotion. Ọ ya bụ nnekwu ọkụkọ anwụnyere ya. Ịghọtago? Mmanya o butere damanụ gosiri na ya abụrụzị emotion, because the first miracle of Christ bụ na o mere mmiri ọghọrọ mmanya. Nwaanyị ahụ abụrụzị emotion, ọ bụzi mmanya. Ịghọtago? Na ọnụ ọzọ ndị ọ bụ na-agazi aga. Mmiri, ịma na mmiri na-eru eru, mana fuel na-agba agba. So nwaanyị ahụ esigwara nwaanyị pụọ. Ọ ya bụ ihe ndị Igbo tinyere na destiny as a value system. Nke unu na-ekporo ego, unu nụsịa nwaanyị, unu ada ogbenye. Ọ bụrụ ya. Ọ bụrụ ya. Nke a na-eme akwasị ozu, ada ogbenye. Ọ bụrụ ya. O nwere ihe ya nwere ime with Igbo. That is the problem we have today. We created ourselves. That is where we found ourselves today. Mmadụ nwụrụ, nwanne ka mbọsị a na-arapụzi ebe a na-eche echichi, ebe a na-arụ agwụ. Onye nwụrụ anwụ naba na ndokwa, ọ ga-adịrị gị mma, naba na ndokwa. Ọ ihe unu na-agụzi. Ihe ndị Igbo na-agụ bụ ugegbe tiwala na otiwala o. Ọ bụrụ na okenye agụọrịa nnukwu ugegbe tiwala na otiwala o ayaya. Ọ bụrụ na nwatakịrị agụọrịa ugegbe tiwala na otiwala o, obere ugegbe tiwala na otiwala o tiwala n'ike. Ejemekie sure na ihe aha mere onye ahụ o ji wee nwụ na emere ya never happen again, na akpọrọ ya never again, so that ọ gaghị eri isi mmadụ na ori gị isi ofu onye na ọ gaghị eri isi mmadụ na. That's why we si na ugegbe ama m nene na ugegbe na miro, mana amaghị m na ugegbe bụ ịmana ugegbe onwe gị onwe gị bụ onye nwe gị, onwe gị bụ onye nwe gị. That means ihe tiwara n'ike onwe gị adịrọ happy. That is why you must make sure you never have say never again. Mmadụ enwu n'ike adịrọ mma. Onye ọbụla sọrọ ya nsọ n'ụwa niile. Unu na mmadụ nwụọ, unu na-agba erimeri. Ka ezi mgbe unu ji eme celebration, kemgbe unu ji eme festivals. What is then festivals? Ọ bụrụ na mmadụ nwụọ na-eri erimeri. What is the ceremony of burial ịkwụ iru uju? Echere m mmadụ nwụọ na-eru uju. Echere m mmadụ nwụọ na-eru uju. Ka ezi nke bụ erimeri. So we cannot differentiate salaka erimeri na ịkwa ozu. Salaka bụ erimeri, ịkwa ozu bụ iru uju. Onye jebe akwa o buru anya mmiri. Nke a na-aga ewerezi canopy, were kind of decoration. Nwanne ego nọ bigate mpa ya nwụọ, ọ ga-akwa ozu. Ozu ka ị na-akwa. You don't show your money when your mother died. You don't show your money when your father died. Also gị wu millionaires. It doesn't matter. Ichi ịgba ọfala ịgba ọfala. Mbọsị ọzọ ịkpọ ọfala mbọsị ọzọ. Ịghọtago? Mbọsị nta achụọ na were nchi. Gbaa ọfala mbọsị ọzọ. Ọ bụrụ mbọsị nne gị nwụrụ. Ọ bụrụ mbọsị nna gị nwụrụ. Ọnwụ ka a na-ekwu okwu ya. When ka ihe anyị ga-ahapụrụ ụmụazị anyị. What are we going to leave for our children? This kind thing is not good. That is why anyị nwa na onwe anyị ji wee lay the foundation of this community organization. To organize our community in a right direction. A right direction. Because number one, without community organizing, enwere ihe ị ga-eme. Our community today is no more community used to be. Ebutere mmadụ mmanya ka o were gbaa nkwụ, wụfuo dị mmanya. O were mmanya eji bunyere eji agba nkwụ, wụfuo. If you don't trust onye ọgọ gị, you don't trust ụmụnna ị kpọrọ bịa ịgba agbamakwụkwọ, ịgba nkwụ, kedu onye ị ga-trust? Who is to trust if the onye ị kpọrọ bịaba ụlọ nkwụ ije gbaa nkwụ na be ndị ọgọ gị ka e butere mmanya awụfuo? Then kedikweni who is who then? This is not a community. Let us forget this oyibo English language
village. No, let us use the same English. Community. Let us come back to where we begin. Igbo gave us language. Igbo gave us food. Igbo gave us land. Igbo gave us everything. Since we have been running up and down, we've never achieved anything. What have we achieved? We have never achieved one single thing. Why? Because this community we abandoned us. Let us pay back to the community. Let all of us, this is your community, not mine. Our work here is to guide you how to do them. It's your community. Anyị arụọ ihe a na-akpọ civic center na your community by you people. Town hall, ebe unu ga na-eme meeting. We set up a institution for you how to run your community. We develop job skills, train those your members of your community organizers, and employ them inside their village. They will work in their village. They pay their dues. Ihe a bụ ịchụ aja. Enwere azụ ọzọ ị na-achụ. Enweghịzi aja ọzọ ị ga-achụ. So ụlọ nri aja ị ga-achụ wụ that community ị na-ala ka ị na-arụ. Because ị na-arụ ala, ịrụrụ ala, ị ga-arụ ala. Because all opposite, ịrụ ala, imerụ ala, kwasị imerụ ala ịpụ arụ. Arụ ahụ ị ga-akpụ bụ community organization ị na-arụ. Because it's called, ka ihe ọ na-akpọ prison, correctional center. Ka ihe a na-eme na prison. Is this I'm telling you? Amadioha says you should do this. This is not about religion or not religion. This Igbo heritage is above religion. It's not. If you like, you go to your Christianity. If you like, you go to your Islam. Nobody cares. What we care here is a value system. Ezi omume, ezulori, agbana amoga ifunanya. That's all. If you like to sleep in the church, it's your problem. If you want to sleep in the mosque, it's your problem. Our own here is the contract with you. Ezi omume, ezulori, agbana amoga ifunanya. That's all. Help build your community. It's a worldwide. Anywhere you are. Have 10 people go and register. Igbo Heritage is registered in Nigeria as NGO. Anyị nwere activities ebe ọ bụla ị nọ. These activities can be done everywhere. But all road lead to development of the land. There is no other way you have to build your land. No other way. There is no other way. Don't expect people to begin to come back from everywhere in the world to here, to where? Nwanne, ọ na-eme akpa arahụ n'ute. Before you iburu asa na-agbaghị ya asa ka ijere ọkwa rape case. Iburu asa ịgbaghị ya asa ka ijere ọkwa rape case. So, anyị kpaa now, iwe bidozie ihe ahụ ị kpara, ibidozie ime execute in your land. Onwezi ụzọ ọzọ, nwanne, we are telling you what we know and what we know best. Igbo land will be built by people, not by government. Every community in this life is built by people, not by government. Government is only capital they are developing because this is where they are. They are building security in capital. Who will build your security in your rural area? Who will build the security? Nobody. Government only know about capital city. That is where they live. If you go there, police are full everywhere. In your own society, who will protect you? Nobody is you. If you leave your own children their hunger, they will carry God against you. We don't have any option. We have to. One day, we know how to do it. Don't worry. Sacrifice yourself to do the job. We have to execute. Don't worry. Job, community planning, activities, we are going to break them. Don't worry yourself. Just bring out yourself to work. Are you going to mobilize the community? No problem. Mobilize. You don't have to come to us. Just call us that you have got the 10 people. We will tell you what to do and how to do them. I need the hall, town hall in every community in Igbo land. One way. I'm Igbo. Igbo, which is our value system. So in Azazi Igbo,
ị na-aza ngwa iwo ngwa ahịa, which is value. Value bụ ngwa ahịa. Isizie na iwe onye Igbo, that means isi my name is value. No more my name is onye Igbo, no, my name is value. That means ihe m kwere na ya, what I agree to do is ezi omume, ezi n'ori, ama na ama ụgha, ịfụnanya. This is what we will sell to the world as ndị Igbo. We will sell it. It will sell because ihe dị mma n'anya bara akwụkwọ. So ọ wụzighị mgbe ọ ga-eme a na-akpọ Igbo ọnụ ọnụ, mba, nke a wụzi Igbo with pride. Ịbịakwa nna Igbo, we show you what we are doing. Anyị agosi gị ihe anyị na-eme. Nwanne, let us build our land by ourselves. Forget this thing a na-akọ. Ọ dịghị ka ndị gọvanọ ga-eme nwanyị ha emebeghị. Ọ dịghị ka ndị o nwere ihe ha ga-eme ha emebeghị. How do they go to power in the first place? We own the land, not them. How many of them know the system of the land? We own the land. We the people own the land. So not them. They are government. We are the people. So if there is any development here, we will be the masterminders of the development. Nothing else. Oh, when I know the one day, now say na one day, this country will break, or Nigeria will go on this or give or that. They will not more even you thrive them. More worse you get. You see it now. You try. What you try, your land have become a destitute. So more you try, more rough, rugged, your people become, more angry they become, more destroy your land. So let us channel this force, this power into development. When they use that power to work, we will pay you. Use that power to work, we will pay you. We will produce. We have a good name. Good name, money, security, and everything. Why are you going to fight them? They will not give you anything. They will only kill you. They hate you. But you say they hate you. You say they hate you. They will kill you off. Who hates you can never have mercy on you. You said it. So, why are you going to fight your enemy? They will kill you off. The best thing, let us go home and work. Forget these people. Let us channel all this energy in our community. Build the community, employ our people. One big man does not create job. Intelligent people create job, not big man. Big man in Lagos, they have houses in Abuja. How many jobs they create? Building hotels everywhere. Hotel on a how many people work in the hotel? In club. How many people work in the club? We have to go into industrialization. There is no other thing. We have been into this game for years. We have been into this game for more than 15 years. Go and ask. Anyị nwa na-eme obodo oyibo na-adị mma. Hapụ ihe ndị a na-akọ. Anyị nwa na-eme obodo oyibo na-aga n'iru, ọ bụrụ ndị ọcha. Ndị ọcha na-achọ the best. Nwa bekee look for the best everywhere in the world. Not onye ojii bụ onye ọcha. We must master the game of life. No tribalism, no racism, no prejudice, no injustice. All those things are set back. All those things are cobwebs. All those things, because sentimental attach is cobwebs. It will not let you move forward. Or move forward. Free yourself from those nonsense. You cannot move forward by that. You only move forward when you are free from all those nonsense. Let us free our mind. Ezi omume, ezi n'ori, agbana ama ụgha, ịfụnanya. You come into the house, then we work together. If not, we will not allow you. If you come, you bring a religious sentiment, and the Christianity said this, Ordinary said that, a Muslim said that, Judaism said that. And you, what did you say? After they say all these things, you, what did you say? And then deceive us with religion. Will that give you job? Will that build the land? Will that stop the killings in our land? It will not stop it. More we do this, more enemy we create. More divided we are. Because your people are already in Christianity. Your people are already in ordinary. Your people are already in nominal. Your people are already in. So more you do this, more divide you are. Who are you? Who are you doing? You are doing to yourself. See your land today. Nobody can be. Somebody who went to marry. What will the person? Can he get you? Mmanya ebunyere onye aha ka o wee ṅụọ ọkọ gafuru.
ka ihe fọrọ what remains. Ndị ọgọ gị bunyere gị mmanya gafe wee chọrọ ịkpọ nwa ha wee na what remains. Somebody cannot go in their village and just you are comfortable in obodo oyibo, in Lagos land, in Yoruba land, in Hausa land, but in your own father's land nwanne cheke n'ihe a ihe a bụ sad story na anyị ga-esi aga akọ ya. How do we explain this that we cannot go to our land and be happy unless you slippers na-aga n'iro or iri nika? Onye nwere ego irizie nika iri pant na-aga n'iro ka ewesị na ọpụ ọma. Ịgazi na Lagos ị na-eko, ịga na Abuja ị na-eko, ịga na obodo oyibo ị na-eko, ibesa na Faraland ebe ị ga-ekozi eko yiri slippers ka e wee mara ihe na-esiri gị ike ka nwa a gara imetụ gị aka maka ndị ntọrị maka ndị ori. Anyị a ga-esi aga kedu why are we dying in silent inside? Why are we dying inside? No matter what we do on Facebook and jolly jolly, the truth of the matter is ground is not good. Ala adịghị mma nwanne, ala adịghị mma. Ihe ọbụla nwere mbido na-enwe njedebe. Don't be afraid. All those things na-eme n'ala Igbo today nwere beginning. They started, they are not this way. So we have to go to what is the cause of this thing. Our children are unemployed. They are ha nọ nkịtị. Idleness is a devil's workshop. Ha nọ nkịtị, they are idle. Ṅụba mkpụrụ mmiri, ṅụba anwụrụ. Mgbe anyị na-eto n'ala be anyị, anwụrụ a na-aṅụ anwụrụ, but it's very difficult even to get out. Ife isi a na-esi bụ si nsi ụwa, mana ọ dị difficult inweta ife isi oze nke isi esi. Kịta na boys na-esizi ife n'iru nna ha. Boys na-esi ife isi n'iru okoman ya. Nwanne, ọ bụ ife isi ka ị na-esi o. Ọ bụ ife isi ka ị na-esi n'iru nna gị. Boys amazi ha na-eme. Mana ọ bụrụ ya nwanne, ọ bụrụ ya bụ okwu akpụ n'ọnụ. Okwu akpụ n'ọnụ bụ na one thing we must focus on if we want to move forward is organization. We must define our goal in this life. Azọkwa n'ala. O nwere ebe Mike Ejeagha kwuru egwu, ọ sị ụwa mgbede ka mma, ụwa mgbede ka mma, a na-azọta ala wee zọba ute. Ịma ihe o ji kwuo okwu a? Ọ sị azọta ala wee zọba ute. Kedu ihe bụ ala obi gị? Ala obi gị abụghị ala. Lekwa ihe bụ ala obi gị. Ala obi gị bụ ala obi gị, your heart. Your heart is tied with something. Zọtagodo ala eze nna. Ezi omume gị, ezi omume, ezi omume, that is the value system. Zọtagodi ala eze nna, ezi omume gị, that is the value system. Ihe anyị na-agwa unu. All cause of our problem, there were no corruption in Igbo land. Never. There was no corruption, no robbery, no criminality, nothing in this land. This land were once a safe haven. Only Igbo land have Obia refugee camp. Only Igbo land in ancient days were Obia refugee camp. Only Igbo land they were for child protection. Only Igbo land have them. Orphanage, Obonye. Only Igbo land they were destined in ancient days, nowhere else. Quote me right anywhere, I will prove it for you with information we have. But we left all these things because somebody told us that Igbo is nothing. Igbo is a language. But this Igbo, everything we do is Igbo. How did we fall for this? How did we fall that Igbo is nothing while the food we eat is Igbo? Clothes we wear is Igbo. Everything we see is Igbo. Then why do we say it's nothing? You see how this Igbo rejected us? Because we don't value it. Value it. What I said, value. Because it's value system. You don't value the value, then the value leave you. Now what? Ka ebe anyị nọzi na anyị abụghị anụ na anyị abụghị anụ. A na-atụ anyị jonjoloko ihe mere akwụna. Na-atụ anyị jonjoloko atụrụ akwụna. My people, there is no prejudice. Let us remove religion from ihe anyị na-eme.
it will set us back. Let us remove tradition, it will set us back. Learn from the China, learn from the Europe. How many Europeans brought you religion? How many times can European man talk about religion? When? Have you seen any European man talk about religion? Have you seen him? Have you seen Chinese man talk about religion? They have these things. Because once you go there, you go in divisive war. Let us go for value. Any person who, whenever the student is ready, the master appear. Whenever our people wake up over, once they grow above anything, you understand it. If you tell somebody who doesn't understand what is religion, he will not understand it. You and the person will have problem. Let us go for the value. If you like, you say in a mod, this thing here is, there is value here. And this value said, don't do this, don't do this, don't do this. Once you go into the value, you understand what the value says. So we don't care if this value says, this institution, this constitution says that you don't do this, you don't do this, don't do this. Go and do your own religion. But don't violate. If you violate this, we will remove you from here. If you want to go and worship your okay Mochicha Mongwere, it's up to you. As long as it does not violate the right of the next man. That is it. That is activism. Whatever you want to do, as long as it does not hurt the next person. We talk about animals because we are activists. It's animal right. We talk about human beings, deceit and defraud, because it's human right. It's activism. It's not because of the religion. No. It's activism. It's our activity, what we do. As Igbo heritage is part of the organization. We talk about it because it's against the rule of justice. It's because we want equal justice. That's all. Not because this person is a Muslim, this person is a Christian, this person is a traditional religion. No. Anything, if the fraud in church, we talk about the fraudulent because it's against human right. It's the fraud. It's deceit. If you treat animals wrong, we say these animals deserve to live. Respect them. If you want to eat, you eat, but to respect them, at least their right must be respected. That's what we are saying. What about whether because of in a mod, we want to project our own. So why should we go against our own? No. But to anything in so be careful. So because if we say we want to build a land of equal right and justice, so equal rights should not be for human being, animal will have lesser rights. Equal right is for everybody, both animals, both human beings, both the environment. So everything will be based on equal right. That's onye biri ibe ya biri. Ọkwa ihe kwuru. Nwa mmụọ emegbula nwa mmadụ, nwa mmadụ emegbula nwa mmụọ. Ọkwa ihe anyị kwuru. Ọkwa anyị si egbe bere ugo bere nke si ibe ya bere nkụkwa ya. Ọkwa ihe anyị kwuru. Then we must apply them. Ọ bụrụ about it, we cannot say it with mouth. No, ekwe m na Chukwu na mgbịrịgba ọnụ. Mba. Ndị Igbo nwere ihe a na-akpọ umeala, which is morality. This moral principle, we must put them to tax. It's a moral principle. So we must put this morality into consideration. We will not just talk about umeala, ụwa chọrọ obi umeala. Anyị nwa na onwe anyị, we have what it contains. Everything about Igbo, we will teach you free of charge, as long as you become part of the movement with honesty. With honesty. Everything about Igbo. Igbo way of life. Anyị ga-akụziri gị n'efu. Enyere anyị n'efu, anyị ga-enye gị n'efu. But you must use them with care. If you want to help make Igbo a better place, we will make you a better place to make the land a better place. There is no how you can make something a better place if you don't have the better. It doesn't work. You can only give what you have. You don't give what you don't have. If we didn't make you better and you want to make the land better, you tell me how. Ọ bụrụ na ya enyeghị gị dị Igbo
cosmology. How did you make Igbo land better? Tell me. How? You see why your land will not work. In your land, I don't know how many people who know what Igbo is. And they want to make Igbo better. Everybody will go and form organization. Igbo this, Igbo that, Igbo this, Igbo that. After 20 years, go and ask them the achievement. Nothing. Not because they don't want to do. Where would they start? Where would they start? Because if you want to count number, you must count one. Where is one? Eba, Igbo heritage, we have one. We have one, which is Igbo. One first is Igbo. Because we know the meaning of Igbo. First is Igbo, which is the value. Because this is who I am. See, so this is who I am. The value. I am that I am. Because it's evolution. Unu weta beans, agwa. Unu ga-afụ na agwa dị ka nwa nọ n'ime afọ, nwa nọ n'akpa nwa. I were etinye na mmiri, oruruo, ịgbacha ya ọchaba ọcha. Akwema. Anyị weta otu anụ wee nọ, anyị weta gị iwu beans, ịtụrụ agwa. Anyị eticha gị eticha. Tipu gị agwa ahụ, chabazie ọcha. Anyị akwụzie gị akwụọ, were gị gaa akara, ị gaghị erezi ure nọ ndụ gị niile. Ime gị otu a, nwanne ị ga-ere ere. I'm telling you the fact. And ọwụ na ịghọ akpụ abanye gị na mmiri for 4 days, ọ ka ga-aka. Mana beans 1 day, akpụ 4 days. A sị na ekweghị ekwe na ekwe nwute ekwere. Ụka m kwuru o. Ekweghị ekwe na ekwe nwute ekwere. Ọ bụrụ na eju nke ọfụma, nke anyị na-agwa gị n'ọfụma, ha ga-abịa for you. Nya na-abịa na asị gị ekwe and nsu. Nwanne ikwe na aka ọdụ. Ma ihe eji eme, akpụ ka eji esu, ihe gbara akpụ. Ewere suo ga-esuo. Mgbe ahụ itibezie egbu ha ga-ata ha gị. Life does not forget. Don't let them fool you. If life forget, people will take it for granted. If life forgive, people will take you for granted. People will kill and do whatever mercilessly in this life. If life forget, all those people in our tower for today is what they did in the past. Life does not forgive. There is no how life will carry somebody 9 months and forgive and just why the 9 months? Why? It doesn't make any sense. So let people just be fooling themselves. Any life you take, you have 7 years of reincarnation. 7 years of reincarnation. 7 times. 7 good times of reincarnation if you take any life. But this is a fact. Because our people, all these things a na-agwagasị ụnụ ya na-eje believe ihe na-emere isi. If onye na-anwụ ọnwụ na, you say, why are you here in the first place? If onye nwụọ ọnwụ na, there is no need coming here. If onye nwụọ ọnwụ na, there is no need coming here. The same science gwara gị, energy cannot be destroyed or not created. That means you have been existing. So what are you talking about? The science you are claiming told you that energy cannot be destroyed nor created. So what are you talking about then? The science you're defending, you don't even understand. That science is a study of religion. Science is knowledge of religion. That is the meaning of science. So these people saying this thing, they have no idea. You must follow the rules and regulation of life to be able to succeed. Ala na-asa ọbara. Ala na-asa ọbara. Ọ na-asa ọbara because ụmụ nwanyị na-egbu ọkụkọ. Nwanyị symbolizes ala. Every month ha na-egbu ọkụkọ. Ọkụkọ ha na-egbu, ha na-clean their body. Asị gị nsọ nwanyị. Na nwanyị na that is nsọ nwanyị. Ọwụ ihe o kwuru die. Na nwanyị nọ na nsọ. That means don't get ibere ọbara ebe a. Ka ebekwara ọbara here. Na onye ọbụla, whoever share blood, their blood will be shared. Go to Genesis chapter 9. Ọgwụ na agụka. Most of you go church, go to Genesis chapter 9. Read Genesis chapter 9. Whoever share blood, their blood will be shed. It's there. Genesis chapter 9, it says it. Igbo also says it.
nsọ ala thou shall not share blood here. Ọ ihe nsọ ala mere na ịsọ ala achụpụ gị, ya bụ ịkpụ arụ bụ ịchụpụ gị n'ụlọ. Ịkpụ arụ bụ ịchụpụ gị. Igbuo mmadụ achụpụ gị. Okonkwo of Ụmụọfịa gburu mmadụ eje exile 7 years. Ọ bụ ihe m gwara gị. 7 good times. Ọ ihe ị ga-eme reincarnate here. 7 life. 7 good life. 1 2 3 4. Ị na-awụ jump, ị na-awụ ụdọ, ị na-efe ụdọ. 1 2 3. Ị na-efe ụdọ. 7 good times. Just one single soul you wasted. The best thing anyị ga-eme, that is, ka ụwa mara anyị mma. If we go this way, now, we will triumph. The whole world will hear about us. Our story will be one of the world story discussed. The way they discuss the Jewish story today, then we discuss our story. If we go this way, let us go and build our community. We will provide you with everything. You don't have to worry. Only your own is to volunteer to work. We will provide you with everything. The workers will be employed. All of them. All of them. If you leave it and go the other side. Ekwensu na-eche gị. Ekweghị ekwe na-ekwe n'ute ekpere. A ga-asụkwa gị n'ikwe. So mama sobara m ya. Ụnụ amaghị mmọnwụ. So mama sobara m ya. Onye kpuru mmọnwụ na-afụ ndị na-eti mmọnwụ. Ndị na-eti mmọnwụ anaghị afụ onye kpuru mmọnwụ. Mmadụ bụ mmọnwụ. O nwere mmụọ nọ n'ime mmadụ. Ebe ahụ ka o si ekwu okwu, ebe ahụ ka o si afụ ụzọ, ebe ahụ ka o si anụ ihe. A sị na elu nwere ntị nwe anya, ala nwere ntị nwe anya. Nwanne, gbado anya. Ndị Igbo sị gị hie ise a n'anya. Ihe unu na-eme abụrụ ya. Ihe unu na-eme abụrụ ya. Unu na-agba mgba ụwa. Unu na-agba mgba ụwa. Ndị Igbo na-aza mgbagbu ụwa. Unu na-agba mgba ụwa. Mgba ụwa abụrụ ya. Kedu ihe mere ndị Igbo ji agba mgba? Ị na-afụ na ndị agha na-agba mgba ha na-abịa ike na-agwụ ha. Ọ bụ ana nwe ha na-achọ ịgwa gị wit datin na mgbe aha anyị na-agba. That festival wrestling unu anaghị emezi ya today. Ihe anyị na-emere datin bụ na ị na mmiri ọrụ ejiri ọwa nkịta. Ka unu gbasịrị mgbe aha, kedu ihe onwe add? After that wrestling, does he add anything? Ike gburu nnabụ. Ike gburu Okeke, kwuo gap, gbudik, gbugharị. Gwa m the achievement. Gwa m the achievement after that wrestling. Nothing. Oke enwe akwụ, ụzọ enwe akwụ. Ala nọkwa ebe ahụ. Ala nọkwa ya. Lekwe ndị Ukraine na Russia. Ala nọkwa ebe ahụ. Mmadụ 20 ga-anwụ, 100 ga-anwụ. The next day ịfụ ha asịkwa na peace talk. Okay, peace talk. Why you never talk it before? Or after children, pregnant women died, you come peace talk. Why no peace talk before? Why must we wait to die before peace talk? The same thing everywhere. Mbe na-anaba n'okpokoro metụkoro ejuna aka. Ejuna wee ju ogu. O tinye mma ya n'ọbọ. Nwanne, tinye mma gị n'ọbọ. Imetụ ejuna aka, o tinye mma ya n'ọbọ. O jikwe mma o. Ejide jikwe mma. Mana ire ọma ka o ji aga. Ọ sị unu were godi mma na-egbu ka ya na-abịa. Ire ọma ka o ji. Ire ọma ka anyị nwa ji eje. Gbubenu dị mma. Gbabana dị egbe. Nụba na ọgụ. Anyị nwa wee ju ogu. Anyị na-ajụ ogu. Ogu ka anyị na-ajụ. Iju oge gaa ọfọ, iju oge gaa aga ọfọ. Oke si ajụ ọfọ, nwaanyị si ajụ ọfọ, mana ọfọ ma onye ji. If you want to triumph in life, ejune odogwu anya mmiri. Ihe ọsọ gị gaa n'Imo steeti, enweghị ike ịfụ ofu mkpụrụ odogwu anya mmiri n'Imo steeti. Mmọnwụ a na-akpọ odogwu anya mmiri gaa the whole Imo steeti, ị gaghị afụ one single one. Go and search. Ị gaghị afụ. Reason, there is a reason for it. Enwere reason why ị gaghị afụ odogwu anya mmiri n'Imo. Onweghị ebe ị ga-afụ ya n'Imo, no single village n'Imo na-eti mmọnwụ. Because mmọnwụ bụ mmụọ. Ebe ọbụla a na-eti mmọnwụ, ọ mmụọ ahụ bụ ihe nọ n'obodo ahụ. Ọ ụdị mmụọ nọ n'obodo ahụ. Mmọnwụ unu na-eti wụ ụdị mmụọ nọ na be unu. Unu amaghị ebe esi wee bido iti mmọnwụ. Unu amaghị ihe mere eji eti mmọnwụ. Mmọnwụ ọbụla unu na-eti na mmọnwụ ahụ anya ọfụma na mmụọ nọ na be unu bụ ihe ha. So before ị na-eme ihe ọbụla ị na-eme, mara ihe ị na-eme.
ndị mmadụ mara onwe ha, ha mara onwe ha ihe unu na-ezuzugharị, ihe unu na-emegheri, ihe unu ga-ebutere onwe unu, ihe unu ga-ebutere onwe unu n'ụwa, ihe unu ga-ebutere onwe unu unu amabeghị, kama na-agbacha ọsọ agụọ manya. Ụmụ unu kwefụrụ nwa gị ahụ ị mụrụ, nwa ahụ ị na-ele anya ị mụrụ ya ọbọdị ụnụ ịrụrụ ebe ị ga-ebi, ọ na nwa ahụ ị mụrụ ka ị ga-ebi. Anyị ji infọmeshọn, nwa ahụ ị mụrụ ka ị ga-ebi, ị ga-anọ n'ime na-afụ ihe i mere onwe gị. Otu anụnwa anyị na-ebe a today na anyị na-ebe akwa, ọkwa ihe ị ga na-eme n'ime nwa gị ahụ, ọkwa ihe anụnwa anyị na-eme n'ime, ihe anụnwa mmụọ m na-eme n'ime ime this body na ọ ihe ị ga na-eme n'ime that body. Mgbe ahụ anyị kedu ihe mere ndị a ji wee jide anyị, ka e mere ndị a ghara iji ya hapụ anyị? Ọkwa ihe ị ga-eme n'ime that body. Just were onwe gị mara ihe ị na-eme n'ime this body ị nọ na atụrụ gị nga, ị gaghị hapụ this body. There is no way you can free this body. Ọ na asị gị isi ka ife efe na aghọ plane, enye gị chance ị ga-efe, a na-egaghị efe, ị nọ na nga. Ọ nga that body bụ nga ka atụrụ gị de. Ngwa chekizienu your condition now, ngwa chekie ma ọ bụrụ na ị nọ na critical condition, atụọ gị nga, kpochie gị n'ime nga, n'ime sel, ịnọdụ n'ime body, nọdịkwa n'ime nga double underground prison ka a na-akpọ ya. Ịnọdụ na body, ịnọdụ n'ime prison, ịnọdụzie n'ime body na-eche ihe butere gị n'ime prison ahụ ị nọ na physical. Double wahala for the body, double wahala for the body. There is everything for ndị Igbo. Ala wute for ụnụnwa, especially the special people. But if you leave ala wute gaba ịchọ ndị ngwọrọ, nwanne a sị na oke soro ngwere ma mmiri, ọkọcha ngwere ọ gaghị akọcha oke. Isoro ndị ọjọọ mebe ihe ọjọọ, enwere ike njọ ha nwere ike ịdị mgbaghara, mana njọ ga-adịghị ha dị mgbaghara, because iwe Holy Spirit. Whoever devour the law of a Holy Spirit enweghị mgbaghara. Holy Spirit njọ ya enweghị mgbaghara. Iwe Holy Spirit because your father take an oath. Ịghọtago? Nna gị nọ n'otu ndị kwere n'ihe otu kwuru, nna gị nọ na covenant. I were this covenant gbaa ya mpọtọpọtọ, ị nwekwara ụgba o, ọkwa ya ka m ji ebigharị aka. A ga-erigide ego, ị ga-achụgide aja, gbugide ewu na ọkụ, ụwa akwụ, ọ nakwa ha akwụsị echi. That thing will not stop. Ndị ụka ya erigide ego go ụwa agwụ, because nna gị nọ na covenant, nna gị wee covenant, nna gị kwere n'ihe otu kwuru, nne gị kwere n'ihe otu kwuru. Ndị ahụ ndị dị asọ, ịchịpụta ha ụkwụ n'ama, ihe ọ bụla efuru iwere. I have said my own, I will go on. Go and mobilize your community. Come, we give you guideline what to do. In Nigeria is registered. Anywhere in the world you can register it. Anyị ga-enye gị your duty, what you have to do. As this organization, this is what we do. We will even connect you to the government of that country. We will connect you to the government of that country. We will write you a petition. You go and you will work with them as NGO to help people that are in need. That is what we do. So we can build our land and put our land in a way we can work with all these countries. No. You don't need only British to go to Nigeria for NGO. You can represent them. You don't need Spain to go to Nigeria for NGO. You can represent them. But for now, we don't have this. This project, and I have people now begin to do anyhow. Go wayo, do ego ndị agha rie, mebisi afa mmadụ. So the best thing I chọrọ ka ihe ukwu up through this world NGOs. Anyị na ha rụba together. We become, because ha marazie anyị as a people with value. Ha marazie otu anyị si ememara ndị anyị bụ. Nobody will talk about Igbo for us again. We will talk about ourselves based on the trust we created with them. This isolation and hatred and insult, onwere uru ọ ga-abara anyị. All this hatred a na-eme, onwere uru ọ bagoro anyị. Why ka ihe eji eme ka a na-akpọ anyị asị? Ọ dị mma. Let us bring ourselves as who we are. We have iron fork on up. Ka anyị pụtazienu from this shell anyị nọ. Pụta n'iro. This information will guide us.
we have information that will guide us, put us in the right track. Amụ Igbo, ihe anyị kwere na ya. The value, Igbo value system. Igbo stands for value. Then this value we are going to bear as a name. Ezi omume, ezinori, agba na ama oge ịfụnanya. Ezi omume talks about goodness. Igbo n'onwe ya talks about the beginning of this value. Where did we get the value? How did we get this value? In this context, o kwuru about how this value come to be. Then ezi omume talks about what we should do to avoid repercussion or turning back against us. Then ezunori talks about ihe anyị ga-ezu na ihe anyị na-agaghị ezu. Agba na ama ụgha kwuru na ihe anyị ga-ekwu na ihe anyị na-agaghị ekwu. Ịfụnanya kwuru ka anyị ga-esi wee dị n'otu. Ya bụ nnukwute ịfụnanya. Ọ bụ ụjọ si n'onu ọnụ. O nwere line by line definition of Amụ Igbo, which is Igbo. Definition of ezi omume, definition of ezinori in our own content and concept. So, nwanne, anyị nwere something to sell because identity you are selling. My identity is value. Onye ọbụla nọ here, nọ na this movement, your identity is value. The same nwere ka ị nwere. So now, we are going to build our land by ourselves. And this system, edere n'ime akwụkwọ a, onye anyị ga-use wee build ya. We, the community. Ke ihe anyị chọrọ? Job. Then anyị nwa ga-enye gị the system of the work. In your village, ka ihe dị ebe ahụ, gosi anyị ihe dị ya. Then we choose out of these 5 as a business consultant, as a marketer. Lee nka ka anyị ga-ebido. You need to mobilize our workers. We train them. After training, they will be in work. As they work, they get the money to finance the NGO. They work hand in hand. Because that's their work. The reason why we give them the job is to be able to manage that NGO. We want to heal the world, contribute to the world. Ndị a niile na-afụ na Facebook na-ere nwa. Ndị a na-afụ na Facebook na-ezu ori. Madness is a victim. But madness abụrụ onye iberibe. Madness were a victim. Junkie were a victim. You got that? So all these things which are victim. Child abuse were a victim. So for us, all we joke. If we ebe a na-eme iwere photo, iwere camera, sebeti na Facebook. For you all fun. Ị ga-afụ onye isi na-agba ka anyị na-ese foto na Facebook. Ka anyị were mee gịnị? What shall we do with that? Ebe ọkụ na-agba, ị ga-afụ ebe ọkụ na-agba. A na-eti Jesus. Ọkụ a na-agba. In this our community, every marketplace, anyị ga-agbapụ mmiri, tinye fire service by ourselves in each market as a market union. Because this community nwere market union department. Every market ga-agbapụ mmiri, na-agbapụ mmiri agbapụ. Don't need tank. Anyị gbapuo mmiri, anyị akwụnye pipe with engine mmiri standby. Mbọsị ọbụla ọkụ mere pịa, ọsụkwa ya wuru n'ibe abalị, ọsọ ya wuru na-ebi, ya akwụpụta pipe. Ikpọ fire service ha gaghị abịa, ebe ka ha ga-abịa. Ụnụ ga-agbasi ọkụ, chọpụ ụnụ gbaa ọkụ. Ebe ọbụla e nwere chọpụ, anyị ga-etinye at least 5 different. All depending how big that market is. One is time we organize ourselves. Odoge ewu na ọkụ anya that the government is not Igbo. Ịchụọ that man, ya godiri gị abechede, ọ gaghị agụ ya. No governor will sing abechede. Go and try it. Go and try those governors. Ya gụọrọ gị abechede. Ama na ya amaghị agụ, mana at least governor suppose ịma. Amaghị agụ, gọvanọ amaghị agụ abechede. Gọvanọ amaghị ihe bụ eke, ọ maghị ihe bụ orie, ọ maghị ihe bụ afọ, ọ maghị ihe bụ nkwọ. Ọ maghị ihe bụ izu, gọvanọ amaghị ihe bụ izu n'Igbo. So, nwanne, forget God India. Let us go and do the necessary things. Ụmụ anyị fukwuzie, anyị eluzugo our leadership.
anyị luzukwa ụmụ anyị. When we die everything go because your child is gone, your father is gone. Ụfọdụ so anyị lụzie nke ahụ aga. So the best thing kịta before it's too late, community organize our community. Nwazi a kwegwere egbe a na-agba nwuru ọ gabara anyị because ị gaghị agafe nwa Asaba. You cannot go Asaba. Ị gaghị aga nwa Asaba wa after we gbasikwa na be anyị betanụ na ahụ na ndị amị ga-abịa gbaa ụnụ ọkụ gbusie ụmụ ụnụ. Ọkụ nwere ike ọ bụrụ mmadụ 5 bụ egbe egbuo mmadụ 100. What is the gain? The gain? Mmadụ 5 bụ egbe abịa gbaa ụlọ mmadụ rụrụ arụ. O nwere ike ụlọ anụnwa bụ ụdịman na-ere mmanya, ndị na-agba egbe gbagbute ebe ahụ. Ka ediman ga-ekwu ọ gasị hapụ ka gbagbuo ụdịman ga-agbapụ hapụgodo ụlọ ya sị gba ọsọ. Ndị ekepụta amụnye ọkụ n'ụlọ ya. Now egburu ofu onye agbara egbe gbaa ụlọ nwoke ọkụ gbuo nwunye ya gbuo nwa ya. Who lose? We are still the one losing. Anyị luzuru nwa anyị. Onye na-agba egbe egburu ya egbu, onye na-anaghị agba egbe egburu ya egbu, ụlọ onye na-agba ọkụ egburu ya egbu. So ka onye na-eluzu, that is everything we lose in and out. And enwekwere mgbe anyị ga-eme megide iche anyị emerie, because anyị agaghị emerinwu. Ọsọkwa anyị mee 100 years anyị agaghị emerinwu, because mmadụ anaghị ebu nna ya ụzọ amụ diọkpara. So it's better anyị ma na unu siri ike. Yes, you are hard man. Mgbe anyị need unu ọ ga-adị mma, mana for now anyị need be unu. Save that your power. Ịwụkwanụ dị mmadụ, ọkwanụ ụmụ asa anụ ụnụ na-afụ na-awụgharị na ọkwanụ ofu onye n'ime ụnụ kara iburu asa na-etiribe. That girl now nwere ike ọ bụrụ ka edere gịnị ya. Okay, now this girl edere gịnị ya now ịnwụọ na ebe ị na-agba egbe. This girl ka ihe ọ ga-emezi ọ chọbazi onye agba akara aka ya, o ruzie o buru onye ọzọ na-etie ihe ebe ahụ na-ebigharị aka. Ọwụ na anyị nwụsịa anyị ayabeghị sọ ndị be anyị nọ na nga na Europe, ụmụ nwoke nọ na nga na Europe, ndị nọ na nga na Asia, ndị egburu n'Asia. Onye ga-anụzikwa na ụmụ nwaanyị who will marry them? Ọ bụ na anyị niile nwụsị ebe anyị na-azọ ọmamihe anyị na-azọ. Ọ dịghị mma ka anyị create this our women a better life, hafụ anyị ha na-enye joy, na-enye ha joy na ya nụrụ onye Igbo. Ọwụ nke ya na ha na-asịzi onye soro onye Igbo were gwọ ọgwụ ego bere ara ya na ya wụ mmebisi afa. Emegide destin ọ baa ụmụ nwaanyị a ntị, onye ka ha ga-anụzi? Ha ga-ejekwa n'ọkwa ndị ọzọ. Ọkwụnụ ga-apụtakwa na Facebook tiba na ụmụ nwaanyị anyị bachawo, ụmụ nwaanyị anyị bachawo nke nwa nke nwa. Ụnụ ga-abịakwa ha ekwu. You will come here and say it. Kịta now ụmụazị ụnụ ego mbute o soro asa soro ya asa efuo. O bugha ego mbute o buru egbe kpagharịba nọ na Facebook akụgịrị ya. Ọ na-eme gịnị na-eme? Mgbe ụmụaka Chinese na-arụ nano teknọlọji nọ na Facebook si ọ na-eme na-ese ndị na-agba egbe, ndị egburu egbu na street. Na ihe abụọ na-eme, ihe abụọ na-eme. Agadi nwoke rugoro 20 years nọ na Facebook na-eprezi onye na-gbara egbe nwanne ya nwụọ. Ọsị ọ gwara ha agwa pụtara, ị ga-enye ya nri? Ịma ha na ala Igbo siri ike, ịma ha Nigeria siri ike. How difficult Nigeria dị? Don't you know how difficult ọ dị? Ị ka nọgodi under somebody's payment. A na-enye ego, a na-enyere gị ego na enyeghị gị ego iji egbe ị nwere ike weta gbogote ego rie nri. Onye fụrụ n'ụzọ ekwụsị anara ya ego. Onye ahụ ị na-asị ya pụtara ojighị egbe ojighị mma, onweghị onye ọ ga-asị ya ego. Ngị nwa nwere onye na-enye gị, ọ pụta igbu onye nna nne chekie onwe onye si nweghị liver. That is not the case. Ọ bụrụ about liver but about sympathy. Is your sister, is your brother, no matter what. O nwere ihe ọ na-eme iru dịka na anyụ mma nkọ. O nwere onye ị ga-eme efu kpọrọ isi egbe gị n'ala n'ọkwa gị na mmadụ na-emekọ ihe. Chi onye aha enweghị ike ịhapụ gị. Ọkwa chi mmadụ bụ ihe ahụ. Otu anyị si nwee chi ka onye aha si nwee chi. Onye na-enwe ihe o bụ enwe ihe ọ na-akwafu. Onye gburu onye aka ya dị ọcha, ọ ga-adọkwara ya ụgwọ. Onwekwa esi ga-eje n'ọgụ, onweghị esi ga-anụ n'ọgụ.
nobody tell you so. But ife onye aka ya dị ọcha chara ya, ife onye nwere ihe o mere gị chara ya, because gị na ndị anaghị anụ ọgụ, ọ bụghị ndị a ji gị, according to you, because it's your choice. This is your choice. He decided ime. But onye anọ na moto a, gịnị o nwere ikpe? Mba, hapụ ya ka o jere onwe. Chọba ndị gị na ha nwere okwu, ọwụghị polisi, ọwụghị amị. Onye ahụ polisi, ọwụghị amị. Kedu ihe iji gba ya egbe? Nna ajụ onwe gị ajụjụ. Kedu ihe iji gbaa onye a egbe? Enweghị reason. Chi ga-abịara gị ụgwọ. Yes. Otu isi gbechi gosi gbechi. Life and direct. Nwanne anyị na-eme ihe ka anyị na-eche uche. Anyị na-eme ihe ka anyị na-eche. If you want anything you want in life, you can do. But justice must take its course. O meghị n'izu o mee n'ọnwa. Justice ga-abịakwa. Whatever you think you are doing, only God will judge. Ma ọ dị mma ma ọ dị njọ, nobody will judge you. I can never ever judge anybody. Ihe ọ bụla onye na-eme ga-arịa. Mana ihe mma bụ na according to our activist, number 1, equal right and justice. If ilie na ihe Nigeria na-eme adịghị mma, you talk to Nigeria direct. Civilians don't have to bear the burden. Government, these civilians is a victim from government as well. As you are victim, they are victim. If you want to talk for them, then how you turn back again? The same person they want to talk for. Isi anọdị na ya ọ pụta igbuo ya nna nwanne. Then you ka aka nri ga-akwakebe, they will revolt against you. If you do it, all the whole things i mere ga-ana n'iyi. All the whole things i mere ga-ana n'iyi. Why? Because he will say, okay, you say you want to defend me, now you are killing me. They will turn against you because ị gaghị esicha nwere ọha nri. Ị gaghị esi nwere ọha. How many ka unu dịkwa? They will revolt against you. Then mgbe anyị say, I am fighting for them. They are fighting me. I want to defend them. They are fighting me. It's better for you. Focus. Leave your people alone. Hapụ ha aka. Enweghị eji gị na. Leave them alone. They are victim already. They are under oppression according to you. That the land is under occupation according to you. No job, no road, nothing according to you. Why are you putting them in second trauma? After 67 trauma, now second trauma now. Why? In the cold blood. Somebody moving a car and somebody from that person, Okeke Emeka Okafor, shot by Emeka Okafor in Emeka Okafor's land. In what name? Why? These gods will never forgive you. No matter you say you are what you say you are doing, the gods will never forgive you. Because the person is innocent. Don't kill innocent. In the land of innocent, don't do it. No matter what. Also, ụdị ajọ mmụọ soro ya mee gị were egbe gaa desa na oju gị isi asa oju nkịtị sọta onye nwe nwanne oju gị isi waa oju gị isi were egbe gị waa from there so that you don't do something that will come and hurt you. Mmadụ emere ihe ga-agachigharị ya. No, don't do it. Emerekwede, don't do it. That's the advice. If you want to continue that way, it's okay. That's for you. Because everybody in the whole world see everything. This is social media. Anything ọ bụla ị mere by social media, the whole world sees it. And you know what's going on in this world. Na fact, device, I don't know how to defend you again. Amazi m ka m ga-esi, I don't know. Amazi m ka m ga-esi wee defend you. Unu na-emechu mmadụ unu nakwa ndị Igbo nwa si afụrụ onwe ha n'anya, look at ihe ha na-eme. Agwaga unu here, go and were disi egbe tụfuo nwanne ibi n'ime ọhịa na-eme gịnị? Ihe dị mma na ha adịghị mma. If we anyị nwa na onwe anyị bụ ndị Igbo, psychological home enye ha anyị, we can build a psychological home when we come together. We already see our people tinye ha in psychological home so that they will go therapy.
ndị be anyị nọ under trauma, they have been traumatized. Unu ju na America na-atụ ego, gwa m one single thing, a project in your land unu tụtara na ego, egbe wit ụmụazị mkpụrụ mmiri. Your achievement 20 years in America for your own children bụ ibunye ha egbe. That is achievement. Unu nnekwa doctors in America, doctors in England. No hospital in your land, no factory. Hero engineers na America. Hero engineer na America, na England. In your land, no hospital, no water supply, no project, one single project. Ụmụada my ass. No one single project for this your children. Only what you know is weta ego ka enye ha egbe ka agba onye e were egbe gba onye wee were ọ dị ka ha ga-eje nwa Abuja ka ya ga-ejikwere egbe ahụ eme. Oke, ndị ekepụsị ya na street, oke, nsogbu adịghị. Ndị ekepụ na street, and so next, what next? Ndị ekepụ na street, what next? Ndị ekepụgo na street na what next? A na-ezuzugharị. Jee mee project na your land, village gị. Let those children work there. Go and do project for them. Employ them. So ụmụ ibe, as we are saying, anyị ga-eweta okwu anyị n'okwu njedebe taa. Go and mobilize your community. 10 people contact us. Anyị ga-enye gị ihe ị ga-eme, gwa gị ihe ị ga-eme. That's it. Atụrụ ọmara atụrụ ofe ka ofe n'isi n'ọhịa. It's up to you. Ịchọ ihe na n'iyi, ọ dịara gị. Ịchọkwa n'ibu uru. Igbo heritage is here. That's all. I don't know.